Chimo nya bụ ife abụlọkwa na obere ife galụ n'etiti Ijo Igbokwe na ndị Igbo na-azụ afịa na Ladipo Lagos steeti. Nya bụ ife abụlọkwa na obere ife. Ọ bụlọkwa na ife Ijo Igbokwe kọrọ ebe a, ọ bụlọkwanụ ka o si wee mee. Hey! Ọ bụrụ na mmadụ niile agbakọnye wee bie Ijo Igbokwe aka n'ahụ, kedu ife ayada akọ ife nke a bikonu? Ọkwanụ ndị na-alụ ọrụ nche bụ ife kpụpụrụ Ijo Igbokwe n'ime afịa anụnwa. Na-ewepụ ndị ọrụ nche amakwọ m ife ayada akọ kịta. Onye ka Ijo Igbokwe pụtara ebe a na-asị na ọhọ ndị ọrụ nche kpụpụrụ ya na mmadụ agha emetụ nwa ya aka n'ahụ nke iji bụrụ onye mmadụ niile azụo ya ike n'ahụ. Esi na gịnị ka ị bịara ịchọ n'ime afịa? Na ị bịara igo moto paasị kama ihe ewere ego nye onye mekaniki ka o je gotalụ moto paasị wee lụọrụ moto. Iwere aka ụgbara ịpara wee bịa n'ime Ladipo ka ị bịa goru nke bụzi na ndị Igbo na-azụ afịa na Ladipo na fa agbakọju ka ebie Ijo Igbo aka n'ahụ n'ọkwa ndị ọrụ nche bụ ife kpọrụzi Ijo Igbokwe wee jezogha ya n'otu ụlọ unu n'anya n'ife onyonyo ọfụma mgbe ndị mmadụ juru ebe a na-eti mkpu. Ndị ọrụ nche bụzi ife kpọpụrụ Ijo Igbokwe n'ime afịa anụnwa. Hey! Ọ bụ na ndị ọrụ nche abịaghị n'oge, kedu ife Ijo Igbokwe ya akọ? Ọ nọrọ ebe anụnwa na-akọgodo ife ọzọ na mmadụ agha emetụ nwa ya aka n'ahụ na emetụ ya aka n'ahụ n'ọwa ihe ka o nyelu ndị be anyị na-azụ afịa na Ladipo na fa ya azụzi afịa ebe ahụ ka ọ na aya afụzi afịa Ladipo nya ma onye ejegodu kenebe Chineke ka ha napụtara ya ndụ ya n'aka ndị Igbo na-azụ afịa na Ladipo. Ọ dị ebe a na-akọ ife ọzọ. Nwoke jekwa ka inye ekene ebe ọbụla ị na-eje maọbụ ebe ọbụla ị na-eje ụka maọbụ ebe ọbụla ị na-agọ mmụọ. Na-ewepụkwa ndị ọrụ nche ofe ịyada aka ebe a madụm ebe ị ya anọ wee na-akụ ya na ọ na nna nna ụfa ka ọ na nne nne ụfa. Negodu mmadụ niile a ọdụ ka ya nya ntu asọsọ ụnọ nnọọ ihe difiti nwu mmadụ niile a n'ebe anụnwa a na-akọ ya ọbụla akụkọ ebe mmadụ na-abụ na-ejide ofu onye sụọ ya isi na ma mmadụ ịtọ were ọkpa gbajipụ ya eze dị ya n'ọnụ. Ọ bụrụzie kraụd niile anụnwa ka sọsọ gụbụ Ijo Igbokwe ya na n'ahụ. Nwoke hapụ ife na-akodo jee kene Chukwu ka ọ napụtara n'aka ndị a. Mbọchị ọzọ iwere ego nye onye mekaniki na-alụrụ gị ọrụ maọbụ ndị na-alụrụ gị ọrụ fee were aka fa jee gote ife fa n'idi ka e wee lụọrụ gị ife. Ịma na ụfọdụ ndị Igbo na gụ na fa adịghọ na mma itikapụ jebe Ladipo ọ bụ na fa biri gị aka n'ahụ ama m ife ka akọ. Yesterday I went to Ladipo to buy some spare parts for my vehicle. And as I was going around to look for the parts, some people were calling me, some people were just pointing fingers at me. Some were saying something. I quickly ignored them. And I went in search of what I wanted. And I saw the parts and I went to my vehicle where I packed it to fix it. And before I know it, they started gathering. Those Ladipo boys started, some of them were gathering. I said, this is Ijo Igbokwe, this is Ijo Igbokwe. So you can come to this market. Ijo Igbokwe did this, Ijo Igbokwe did that. I just ignored them. And they started, they were coming and I decided to move away from that place. I went to my friend's shop. Then I was there. And my friend went to call the leadership of the market. All of them came. And then one day I said, let me just go. I told them that I want to go. And I came outside. When I came outside, I saw a lot of people, a lot of them talking. Everybody's talking, saying all kinds of things. I didn't say anything. I just drove away. So this morning I woke up, went through my Facebook page. I was seeing all kinds of stories. Ijo Igbokwe was somebody. This is me in life. Did I look at somebody? They cannot do it in Lagos. There are things you cannot do here. You can go to Southeast and be doing the rubbish you've been doing there and the shame that you have brought to us over the years, but not in Lagos. I pray that it will not happen again. I know what to do. I remember when we came to campaign in Ladipo a few years back when Fashola was there. These boys went and removed the side mirror
of his official vehicle, these boys, and we left them. Yesterday they repeated the same, tried to do the same thing again. I said, only one. This is Lagos. This is Lagos. This is Lagos. Be careful. This is Lagos. And I'm going to stop it there. So nothing happened to me. I'm okay. Nobody touched me. Nobody even near me came to my face. Nobody did that. This is just to put the record straight. People have been calling me. They can't do it in Lagos. If they do it in Lagos, they will collect. I tell you, they will collect. That market, they may not see that market in the next 1 year. Nobody will trade. Nobody will go into that place.